Obia meka do yi na kuzu ono soleze obi no mu mana joyo ezu dane wa kuzu nna mulobi na mabo numu dane imi bito kuzu anabara noyi Obi na-eje akwụkwọ festi Obi na-egbo o mesịrị lụọ ọrụ oyibo n'aka Jesse Morrison and Sons Nigeria Limited o wee lụrụ arọ 1986 Obi wee bido bizines ya nụrụ nwanyị ya okele ịnụ nwanyị n'ụta Caroline Ujuoduoyi ihe ma kwesịrị eze nwanyị ọma expensive madam nwanyị dị mma na ụmụ atụrụ ụmụlọ eri na nke melụ gwe nwa ọkọ ngwọ nwanne odogwu n'opozu na matụlụ ọnọsọleze nke ọkụzụ ka ọlụmalụlụ n'ọkụzụ ji wee na-esi anya wee chi anya eze ude n'ọkụzụ ọ bụ ụlọ ọnọsọleze nke ọkụzụ n'obodo ka Chukwu ji wee si n'ọpụpụ wee kwụọ ya gwọ nwunye mụtara ụmụ na-ese nwoke na-atọ na nwanyị na-abụ Obinna bụ ezigbo nwa Chinelo bụ ezigbo nwa Emeka bụ ezigbo nwa Ujuakụ bụ ezigbo nwa Chukwu bụ ezigbo nwa ndị bụ Ọnọsọleze Ezude na-enwe akụzụko onye tigiti mmanwụ onye so gị so n'ogbo mana ibe amara obi eze Nwoduoyi maka na onye nne ya na-ebu isi anụ awụ anya bụ ga-adị ya mma nne ya bụ ụdala ọdụ eyi ajọ nnụnụ ome ọkachie nke izizi n'ọkụzụ ekwusi obi ya ọnụ n'ọrụ nwanyị n'ohu anyị bụ onye asaa na-atọ ọ mụrụ ọgwụ ụmụ 13 kedu ibe ọzọ bụlụ machikwa gozi ọda ọdụ eyi ka ọ nụsịrị nwaanyị na-abụ
na-asị obi eze na onye dị gị ji mmanwụ onye so gị so odogwu onye jụrụ gị jụrụ ibe chairman director Adimora Group of Companies Nigeria Limited Group Chairman Adimora Investment Nigeria Limited Adimora Electrical Fittings and Accessories Nigeria Limited U&O Pharmaceutical Company Nigeria Limited Adimora Properties Nigeria Limited Ugobet Nigeria Limited Adimora Motors Nigeria Limited Company Kulu Company Geji we malobi ose mose Company Kulu Company Ego Kulego Kake yiwe malo no solese Onye na-ekwu nwere ibo na-eme Obi eze nke kwali irite niile uniform ụmụ udene niile nwoke na nwanyị mbosi ochile eze udene ọ kwasịrị onye ọbụla uniform na bebe anyị jere ekwula ewu ya ịma na onye nwere ego bụ chi nwa ogbenye obi eze obi o si mụ kenelu ihe injinia Felix anyị Odueyi oyi meze ndị ya Obi Emeka Odueyi ezigbo dị karo ezigbo dị ọbịa n'uju akụ nwanyị ọma o si mụ kenelu ihe His Royal Highness the Obi of Akuzu Igwe John Ejike Mennebolise Ibiri Bogada na Akuzu Olimo
Okebo, Chairman Director, Children, Nigeria Limited, Ogwota Kennedy, Ime Muleri Okebo. Onye Abacha, onye Machukwu gọzie gị. Kedu maka Chief Doctor Ebele Nwachu, Omeke bụ n'anya na-aba agana n'inwe aka ego na Chief, onye ọma na ị ga-adị ya. Abiola Achala niile, onye Machukwu gozie gị. Rita Nwakoye Akunle na Achala. Oyimo Chelsea ezi ụzọ, Owolabi na-adazi adịghị. Owolabi ezi oyi nọ ga-adịrị gị mma. Oyi mụ nna m dị okolo, nwaka ibi ihe n'isi da. Onye nna ya bụ eze ga-abụ eze, onye ọma nna m dị nwe okolo. Anyị ka ime elu, onye ọma omeribe na n'alọ. Kedu maka Benji Okogwu, Benjamin Okogwu na n'alọ, nwanne John Okogwu na n'alọ, onye ọma. Chukwu dị nwoke ahụ, amụlụ onye na-ego na amụlụ. Kedu maka Boniface Ọbala Nwabute, BOI na Kweze, BIO na Kweze, Oyimu Peter Nwabosa n'Ogidi, Omenibe Jogidi ji dị ọgọ. Innocent Nwasu, Obelugo na Kenya, Obelugo nwanne m, Obelugo n'Igbo ya. Onye ọma Collins Mudegbe, ọ dị na nwata bụrụ ọgaranya, alụsị adazi adịghị gani. Oke nwa, Maishi Ịfụnanya na-adazi adị, onye ọma na ọ ga-adịrị gị mma. Romanus Igwe, Ọbara Omi n'Azịa, onye ọma Ọbara Omi n'Azịa. Uweze so n'ọsọleze, ọnọsọleze, ọnọsọleze onye ọma dị ga-adị. Eze ụda na-enwe ọkụ n'ugo na-ana, onye ti gị jikwu mma. Emeka Moroko, elozokwa na dị wodo keke nwanne m.